Chief Solomon, I thank you very much. May God bless all of you. May God bless the nation. And may God continue to give you this love and unity that we are seeing here. Makasanya na afusi ọjọọ mmadụ na-eme abụghị ezigbo mmadụ. Onye efu nke onwe onye bụ expert. Ọzọzọ Chineke bụ expert. So na anyị na-eme ọfụma. And ihe fọziri anyị bụ ka anyị fụ onwe anyị n'anya, fụrụ onwe anyị n'anya mana ọ ka anyị fụkwa mmụọ. Ihe mma bụ na ndị Igbo whatever I get, when I support people now, that's number one. Now, was I back come on. If you are the Jews in those even logistics, when I am a neighbor, I'm a man here. Who are you talking about? We go to Guadalcanal. So, very easy. Hard-working man, Chief Solomon. But first, let me recognize my dear father and boss, who was here to honor this invitation. Chief Olusegun Obasanjo, former president of Nigeria, in fact, the best man this country ever had. Let me recognize my dear brother, a great civil man, who I have accompanied here. I call him Chisco, Chief Chidi, Ayeku, I want to congratulate. And of course, Chief Michael Mayer just arrived here. Okay. But first of all, I need to commend and congratulate Chief Solomon, the president of Ohaneze, Lagos. I have never in my life seen such a driven man. A man that won election to become the president of Ohaneze, Lagos. Makanya masalah di buah ini ada mengmanu diri. Ada apa mengmanu guna ini? Kamu di sana kamu miti oh. Dikono, kamu orang menubuh. Yang kuiba wono guna. Ifeji malah yang abundi bobo ibambo. Ifeji malah yang abundi bobo. Onye jibia je wannie. Onye ayata wannie. Onye ọdụlụ ma anya lụ ụmụnne ya aka onye Chukwu gọziri ya nyabighị ụmụnne bred ụwa na-aga ọlụ ndozi obodo abụrụ ibe dụrụ ofu onye mmadụ iri ya eme nwunye ogwerekwara onye Chineke mere si na ya kacha nwa ego n'ụwa ọ dịpendị obi ejiri ayụ amalụ ndị be anyị ejiri ori malụ ndị be anyị ejiri mmabụrụ malụ ndị be anyị